igosi onye ọbụla. Yeah. Nawodo. No. The cabinet secretary. Mmanya kpọrọ afa ezigbo na Ipugo echere anyị mmanya n'ihu ka anyị ji mee ọjọọ ụtụtụ mee omenala ụtụtụ ezigbo meka nne ya ekele gị achịbụ na Nnabuchi ekele gị achịbụ na Muzeda ekele gị biko na unu maka o si wee dị n'ala Igbo ọ na-abụ onye echichi eze na kabinet ya na-apụ daa n'aka na ntị were njem ha tii n'aka Chukwu Okike ekekere ụwa maka na o nwere ihe anyị bụ Udachukwu nwere ihe anyị bụ mmadụ bụ aja na anyị tinye njem anyị wee nwee ike wee gaa maka na eje ala bụ isi ije ọ mmanya anyị eji wee gaa ụfọdụ iwe anyị eji wee kpee ekpere ụtụtụ akpọpụo m esi wee na-ekwu si na ọ ga-adịrị anyị niile na mma ise na-ekwu na ya bụ iwe anyị na-eje n'ụbọchị nke taa bụ ka anyị jee wee gbuo efi ndị echichi efi eze nwanne anyị nwoke a ga-echi eze Igbo na Abụaso bụ Eze Eret High Chief Victor Alaye na Abụaso ọnya ka anyị na-achọ ịpụ ihe n'ebe a bụ ndị echichi Yopugo cabinet of Yopugo Palace ije ahụ anyị na-achọ ije ọ bụkwa na obere ibe maka na ebe ọbụla a na-enwe aṅụrị ekwensu na-achọkwanụ ka o tinye ihe mkpasa na ya ọnya ma anyị ji ekpere ụtụtụ a wee na-asị na ya bụ emume anyị na-eje igbu ewu inwa n'ọhịa ọma ka anyị ejete na ya a wee na-ekwu sị na ogologo ụzọ anyị ga-agba maka Yopugo nto Abụaso ọ 3 hours journey wee na-asị na ogologo ụzọ erubere anyị isi wee na-asị na ọ na-eme n'iru na anyị ga-anọ n'azụ ọ na-eme n'azụ anyị nọrọ n'iru o mere iru n'azụ ya na ọ n'etiti o wee mee n'etiti mana anyị amapụ maka na ejiri onwe dibịa achụ aja n'eziokwu ire ọma ka eji aga na n'egwu wee na-asị na ọ ga-adịrị anyị niile na mma adịka akwụkwọ n'ụlọ anyị ọjị dịka anyị na-ahapụ ezinụlọ anyị aga maka ọdịmma ndị Igbo maka ibe anyị na-aga bụ elu esi wee dịrị Igbo niile na mma maka na echiche eze niile nwe a na-echi a wee bụkọ Igbo niile na grassroots bụ the commune ekpokọ anyị ọnụ anyị niile na-ekwu ofu na-eme ofu onye Igbo na onye Igbo nwee nsogbu ama were ego nye ndị uwe ojii abịa na palace were eziokwu wee kwuo ya kpezie ya kpe ya n'ihe nwanne ọkwanye nwa bụ iwe anyị na-ekwu iwe nwa niile onwe onye nọ na commune bụ onye Igbo onwe onye o si wee dịrụ agba mgbu enyemaka agba mkpu ọkwanye nwa bụ iwe anyị na-eme iwe niile a ihe anyị na-eme bụ ka ekpokọta ndị Igbo ọnụ and anyị na-eje ka ekpokọtakwu ndị Abụaso wee na-asị na ya bụ ihe ọma anyị bụ n'obi wee na-eme n'obodo a na-eme ka ekpokọta ndị Igbo niile ọnụ na Chukwu oke abịa ma ga-eme ka ọ bịa na mmezu wee na-enọta eze Igbo gburugburu maka na onye ọbụla akpụ okpu na onye nwa ma ebe ọ na-afụ onye gba ụkwụ ma ebe ọ na-afụ eze Igbo gburugburu ihe niile anyị na-ekwu n'isi His Royal Majesty Eze Ikechukwu Chukwuma bụ na ike ama agụ ya ọkwado onye nọ n'elu ka a na-ada aka ka ọ daa onye dị na nara ama adọba aka ka ọ daa a wee na-asị ya jisi ike ya werekwa ihe efichiche ntị ya nke dị mma ọ na-eme ya mechiwe ike ya jisi ike na-eme ya na-achọ udo Chukwu ya enyekwu ya amamihe nye ego nye obi ndidi maka na ichi ndị Igbo echike ihe na-apachi ọ na-eri
mana sị na-aga agagide n'owu mbọchị na ya eru n'ebe a na-eje ise eze ndị kọmunu niile jigoro echi ana m asị ya ofe ekpere mkperụ ka m kpekwa n'isi ha ise my cabinet ekpere mkpe ka m kpekwa n'isi unu ise ezinụlọ anyị niile ga-adị n'udo ise ihe niile anyị chọrọ bịa na kodobo anyị ga na-enweta ya ise ndị Igbo ga-anọ n'elu ihe ọbụla a ga na-eme ndị Igbo ga-anọ n'elu maka na Igbo bụ ezigbo mba wee osisi nọ na aka ọ ga-adị maka na mgbe na Chukwu oke abịa ise ezi Igbo anyị bụ ala ebiri akpọkwuo m gị ihe na-eme ihe na Yoruba na-akpọkwuo m gị iwe Biafra ji wee dị ebube akpọkwuo m gị iwe na-eme na mmanụ ka obodo nshi wee pụta iwe ya akpọkwuo m gị aja na mmanụ isi na onye n'ọsọsọ onye aka ya dị ọcha ga-abịa n'iru aja na wee were iwe wee na-asị na aka anyị dị ọcha na ihe aja wee were iwe wee na-ayọ gị na gị sokwuwe chi ụmụ Biafra sokwuwenu chi Cote d'Ivoire sokwuwenu chi Abidjan sokwuwenu chi Yopugon gwa na ekpere niile enwe anyị kpere bụ ekpere ọma ha niile tinye aka ise